Ọ gịnị na-afa? Okay. Ask her ebute ebute. Yes. Wetin I go do, I go get big opue. Okay, you wan make I ask her obute obute wetin you go do so that you go get big opue? Yes. Okay, asị m gịnị na maka enweghị nke na-ajụ nsị na ọ jụkwa nna wonderful question. Asị m ka ihe ibe a nsị na ọsịkwa m jụọ ibe ọya uko ibe ọya wo mee na onwe big opue. Asị m opue kwa nsị ya e ọsị m ji na azazi opue nsị ya na opue ụmụ ejuna na-adị na ngada nwaanyị. Ọsị m nke na-eme na nsị ya ịkwa na obute obute. Ọsị m ka ọ na-achọzi ka o mee nsị ya na ọ chọọ ka o buo ibu. Ọsị m ibu ka ọ chọọ ka o buo nsị ya e. Ọsị m m gwa ya ya jee chọọ ndị ibe na ndị ikengaba gbara agba na mmadụ ya chọtara ya ya na-akwụ ụgwọ ụgwọ ka na service every time na ọ ya ibu ibu na enweghị ihe ọzọ dị na nsị nke na-eme na. Ọsị m ịkwa na arịa obute obute nsị ya ka ọrịa obute obute ya mgbalị onye ya arobina say you should go for those people wey dey get big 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 dike street. Wetin I go call this thing na? You know wetin I mean na that big one. If you go for them, make them dey service you, go get big opue. I don't understand. You don't understand? Wetin you no understand? Better job.